Adema Igbo Chineke kelemacho ezima pụrụ iche Igbo dị savage n'aka na ebe ahụ inu ugbu a na ị na-enweta onwe gị. Otu aka m sara gị kpọmkwem n'oge ihe omume anyị Chibọ anụ ọzọ bụ nke na-abịara gị kpọmkwem kwa ụbọchị Satọde niile. Nke ụtụtụ a wee bụrụ nnọọ na njinji jiri na steeti Anambra ebe otu nwatakịrị dị naanị afọ 18 tụtụrụ ụmụaka iri ụmụ agbọghọ iri wee tụọ ha ime dị ebube. Ewee na-ajụ ajụjụ kedu ihe kpatara nwatakịrị afọ 18 jiri mee ha. Ọ na-egosi na odogwu ebu odogwu akata aka nke na ebe ọbụla ọ banye ha na nwa egosipụta onwe. Maka na mgbe anyị nọ na-ajụ ajụjụ ya na-asị ọ bụ ka obere nwa ji mee ha ka ọ na onwe onye tinyere ya ọrụ. Maka na nke bụ eziokwu bụ na nwatakịrị a lere ọgị ya nwa bọị lee ọga ya nwa ọga ya tụọ ya ime. A na-ekwu ka a na-ekwu ọtụ onye nke ịbụa echee na ibu ezube ọtụ onye nke ịtọ asị kedu ihe mere ọtụ onye nke ịnọ ka a na-ekwu ọtụ onye nke ise nke isii nke asaa nke asatọ nke itoolu nke iri. Ewejuwazi nwatakịrị ọsị na ome onye ojegwu onye onye ọ gwara abịa o mee ya onye mmecha onye ojegwu onye ọ dị ka ya bụ ihe nwatakịrị a na-atọ ezigbo ụtọ na o mechaa ụmụ agbọghọbịa ejekọrọ ibe ha o bụrụzi Agnes Nwamma ọ ya eru onye ọbụla mana ka tupu ọ na-eru onye nke 11 aka akpara nwatakịrị ya maka na mme ya ji aka aje rịpọtụ ya na Ministry of Women Affairs and Gender Affairs na Anambra na ya mara ihe na-eme nwa ya na ọ dịkwa ka nwa ya jụ mma ba nwa ya n'ime. O jide nwatakịrị o jide ụmụ nwaanyị ọtụ ime maka na o nwere ike asị ka hapụ nwa asị ụmụ nwaanyị ndị na-amụbe nwa ngwa bịanụ na nwatakịrị a dịka obu ive mere aka n'ukwu amami na-aghọta ebe anyị na-eje. Mana ka ọ dị ugbu a aka akparala nwa okorobịa ntakịrị anụnwa dịka a na-eleba anya ka a mara ma ahụ ọdụkwa ya nwa 18 years ọ tụọla ụmụ agbọghọbịa 10 n'ime. Ka ihe a ga-eme ụmụ agbọghọbịa ndị ugbu a ga-amụ ụmụaka amụ ka a ga-ewepụ ya ewepụ. Ihe a bụzi ihe gọọmenti ga-eji aka ya nakwa ụmụaka ndị adị ime ga-eji aka ha kọrọ onwe ha. Ọ dị ma dịka ka ahụ na-ewu otu nwa agbọghọbịa dịkwa afọ 18 kpọmkwem na Kano lere die dị afọ 30 were mma chabie ya olu. Agwago m unu na ndị mpaghara ebe ahụ ịchabi onu adaghị ara ha ahụ. Iji mma chabie onu adaghị ara ha ahụ ma otu ihe ọbụla bụ ama na mma egbukasịla eberela isi ọ daghara ndị ebe ahụ. Obere nwa 18 years ya na di nwere argument naanị argument ka ya na di nwere tupu ị mara ihe na-emenụ o werele mma vam n'olu die kpọmkwem na Kano ka ya bụ njinji jiri ka nke ahụ na-ewukwe kpọmkwem na Ondo. Nwa landlord na Ondo dị afọ 41 gara lee nnụ tenanti mpe ya dị afọ 22 ya na ya nwere normal argument a na-enwe na yard. Ọkụ asị hụ mmiri asị hụ nke a jikwa eme nke eme hụ ekwucha ya otu ahụ aba mba onye ọbụla baa n'ụlọ ya. Ka nwa landlord lere this guy gbuo ihe ọ gbara ọsọ mana aka akparala ya ka ọ dị ugbu a. Ya bụ njinji jiri kpọmkwem na Ondo. O wee bụrụ na ọ dị oke mkpa ịdọkwa n'aka na ntị ọkachasị ndị a bụ ndị ụmụ landlord. Building aha abụrụ building unu ihe a building mpụ unu. It is not your building. Ihe a building mpụ unu. Mana times ị ga-ahụ nwa landlord ya na-ekele m ka landlord. Your papa property no be your property. You hustle for your own property. Your papa don't hustle for his own property. That is why some of these people nna ha ji ego ha na-ekpe ekpere ka nna ha nwụọ so that they will inherit this, they will inherit that. Amami na-aghọta o dịrị ndị a ihe na-ekpe ekpere ka mpa gị nwụọ ka ị nwee ike were ụlọ ka ị nwee ike were kọmpanị ka ị nwee ike were moto ka ị nwee ike were nke ọzọ bụtọ mpa gị hustle mee ihe ndị a gụwa na onwe gị kwen you cannot hustle. You are waiting for your father to die. Ọgụ ga-anwụ mpa gị ga-enu gị. Ọ dị mma dịka ka ahụ na-ewu ndị Fulani na-achị Nnama awakpola ụmụnne abụọ ebe ha na-akọ ugbo kpọmkwem na steeti Kogi gbuo ofu ọgbalaga ha ejide nke nọ SS3 na-ele WAEC ka ọ dị ugbu a gbuo ya kpọmkwem na Kogi. Wee na-ajụ Fulani herdsmen ndị a ịma oge ụfọdụ anyị na-ekwu okwu ha some people may not understand why we are shouting about ndị a na-achị Nnama ndị Fulani ndị a na-achị Nnama. Ihe anyị na-ekwu bụ ndị a bụ ndị Fulani na-achị Nnama si mba ọzọ bịa na mba na-abụghị mba ha bịa n'obodo na-abụghị obodo ha na-egbu ndị obodo ahụ na-agba obodo ahụ ọkụ. Gọọmenti agba nkịtị
ana oge ụfọdụ ha na-eme ya ka gasị na onwe ha onye nwere ọnụ ụsụ enwere ọnụ onye kwena ụsụ ngụ n'ofe ya bụ ihe bụ ihe na-akpasu iwe. Ndị be anyị sị na dimkpa ama nọ n'ụlọ ya nọpịa mkpụrụ amụ, mana anyị na-anọzi n'ụlọ ugbu a nọpịa nwa mkpụrụ ihe ọwụ bikos na ndị Fulani na-achị nnama ekweghị mmadụ ṅụọ mmiri tọgbọ iko. Ọkwa mkpụrụ ụbọchị ole na ole na okporo ụzọ asị abagawa Owere anyị ekwuoli ebe a. Ndị Fulani na-achị nnama gbuo onye draiva kpọrọ gị ya lee Gaddafi ya ụgbọala God and Mercy and gịnị ka ihe ha na-akpọ mụta lee the 18 passengers wishia ha buru ha baa ime ọhịa na bara odo ya na nga ọkpala. We say these things and we keep saying it, and oge ụfọdụ anyị na-ekwu ya dịka m a na-ekwu ya na o nwere ndị akpọrọ asị. Mba, ọkwa omume akpọrọmasị na-ebute okwu akpọrọmasị. Emechasị gị okwu a bụ okwu akpọrọmasị. Hate speech, hate speech, hate speech. Ọkwa agwa akpọrọmasị na-ebute okwu akpọrọmasị. Ama ma anyị na-aghọta ebe anyị na-eje n'ụtụtụ a. Ọ dị mma dịka nke ahụ na-ewu ụlọ ikpe nọ na mba Ghana atụọla m otu nwa afọ Naijiria nwaanyị mkpọrọ afọ 20 20 years maka na o jere kpọrọ onye bụ HIV bịa ka ọ gbawa akwụna na Ghana. Wee chọpụta na onye o si Naijiria kpọrọ bata Ghana bụ HIV. Ịma trafiki na-ekwu okwu many people ada aghọta ya. Ọkwa mbọsị a ka anyị nụrụ kpọmkwem na onwekwe ndị nke si Ghana atọhapụtara ndị nke akpọrọla gaa Ghana oge ụfọdụ akpọrọ ụmụaka 18 years 17 years 15 years si ha na ya na-eji nye ha better life na a ga-akpọ ha aga obodo oyibo. At the end of the day obodo oyibo a ga-akpọ ha aga bụ Ghana, obodo oyibo a ga-akpọ ha aga bụ Ivory Coast, obodo oyibo a ga-akpọ ha aga bụ Togo. Ya bụrụ na ụmụaka na-eje ebe ahụ agba akwụna. Agwago m ndị nne na nna na-ekwu mgbe ọbụla na-ekwusi ike onye asị gị ka ọ kpọrọ nwa gị nye better life ya bidogodi from here anyị gị better life asị mme nwa ka ịhụgodo otu better life nke ya na-adị. Maka na better life ụfọdụ ndị mmadụ wụ bad life. Akpọrọ nwa gị je mee ya na-agba ya ashawo, nwa gị na-ezuzu ha na ụmụ nwoke na-ezuzu agwọtọrịcha nwa gị enye nwa gị ego ọ bịa nye dị madam onye chọrọ inye gị better life. At the end of the day ọ nwa gị na-enye dị madam better life because ego nwa gị gbatara n'akwụna ka nwaanyị a ji epotori life. Ego nwa gị gbatara n'akwụna ka nwaanyị a ji azụ moto. Ego nwa gị gbatara n'akwụna ka nwaanyị a ji arụ ụlọ. Ego nwa gị gbatara n'akwụna ka nwaanyị a ji efegharị n'elu na-aghọta ebe anyị na-eje. So onye ọbụla bịara sị gị nwa gị achọrọ m inye better life si ya madam bidogoro ebe anyị nwee better life ka m hụ otu better life nke gị na-adị na-aghọta na ebe anyị na-eje na ọdụ mkpa. Unu afụgoni ya eburule nwaanyị a na-akụkpuo ya isi n'ụlọ mkpọrọ na mba Ghana. Ọ dị mma ebe a ka anyị ga-atụkọta kpamkpam ihe omume anyị Chiba Anụ Ọzọ bụ nke bịara gị kpọmkwem na Nonso Nkwochiwo chebiri na Nonso Nkwochiwo na TikTok na Official Nonso Nkwa TV na YouTube. Ka chi m na-efega n'ihu gozi bụọla m nne ka ụbọchị taa gajibụọla anyị niile siriri werere.